Koragi. He or father. It's really your father rice. What is it? Can't you allow me to rest? If you have a confession also. Rula, how many days? Yesterday morning came a confession. If you have also. How? Father, you go as some father. As some father. I so see you know. I don't understand. You see, we am so you know what get there. So, confession I'm gonna tag. Koragi. Say to the baram jump. Get to the sound what I got naka. Any proof from beginning to the end, from A to Z. Mangam chiri question mark. Punctuation mark really, but to the drop where he drop or I didn't verbati. How could I tell you? Yes, I will go. Choco. Chema Jodo. It's the phone of Bogo. Oh, no, I know that for I had. Hello, you go because so one young Bogo, come on, I get my problem. Oh, no, I let China get a one brother. We got all your money, I get my problem. How will not tell it? So, we keep a shiton. Oh, we better not worry. I didn't let you get my cacao. Who got them? I don't be able to get to like you. I could tell them. One is okay. I got one Sunday, my was also, you for Gamuja. You want ya? Ibrimaka Nakami. Baby, get a crop top. Huh? Bring get a crop top. Father, not cash. Ashley, father, should he was in Nasa. We am to bag and kit. You am to bag and kit when I on a length. That is the reason I will let you go because I'm on a length. Otherwise, Yam Karimego, Mbago say, in Father, then you do whole armor of God. Also, behold the armor of God. Or be him. You cannot be a mother and still be a mother. You cannot be a father and be a Ashri. You cannot be a father and be a gossip. To you, Ashri. But I'm trying to save your home. Katubambia, can they be in the history of any priest in the vineyard of God? Confession it's not possible. It's never done anyway. It is your spirit that is judging you and not me. Your conscience is very, very guilty. You are guilty inside. That is the reason you are going around. Nature, when you got here, a priest. That is what they told you. Maybe that's what you've been listening. You have gone out of what you're supposed to be as a mother. You be say gossip. Because I cannot consider solo to come. I'm in confidence. Who does that? Father, any priest. Rather, that person is not a priest, he's a prick. Oh, yes. Oh, conscience again, not judging. Where came on? If you want to hear that, he name me, not drama. This is from it. About every minute, you know, confession, every minute, because I know you people. So it's now an avenue for you to give what I hey, Father, every day the same thing. I so merciful God. Merciful God, he get we and he got taburia, he get finish mercy. Allow his mercy to get to others. They say, confess your sins and forsake them. And not confess your sins and still go back to it. You sin, you go back. And you go around, you call yourself a mother. You better go and remove this cloth because you are bringing curse upon yourself. This cloth is meant for mothers who are desecrated, consecrated, devoted, and sanctified and sacrificed. Yeah, mother's time. Go to everywhere. I hear that song. Normal special. That one too is another beautiful track. Cause it normal. A good digger see teacher na grundenne. Uruhana na nke go tell. Piam give we enjoy kwara gown. Accept Christ fully. Confess. You forsake them and leave them. A mother is not supposed to be doing what you're doing. Once you accepted your husband, you are married. Married woman should remain a married woman. Only one leg in marriage and one leg outside. It's not supposed to be so. Because all these things in Abena parish, because you are doing it for Father to see you. I cannot reward you. The reward comes from above. Have I made myself clear?
May the Lord forgive you. Mere gebere. Wara ginja. So what? Give me again. Awesome, so what? Give me name. Awesome, what? Give me name now. I'm just saying get this. I'm for the no take. Drop out the match. Repentance, not the far. Put what I'm going. Oruole ka imepe buutu. Ele ihe again, what wrong? Na chega uche mbatagora mamu. What wrong? Uche go na bata moto mere he wogo ruru moto. Atire ele what wrong? Get him uche go bata. Gini mere me we so na igala late. Na kwa ka nyo wenu wayo. Kama nda me di moto. Mi uche ya prapuru uche ga bata. Uche go po nwede uche ga iburu moto. Anya jega ya moto na moto. Na wenu ya benz na ya benz. Obo uche ka jaru check ye me di moto. Ka mo ye na me. Asu chemere no. Amama m so nkata kwa anyị na moto. Nwa bra jijim ji obi ọma joy ya gụgba m na-echi dịkwa otiti. M nwere obi Chineke kere m sacrament ọ dị ole sacrament dị asaa n'ime obi. Bịam. Iji uche anya moto. Nwoke mme ihe ezi ka na akpụrụ ya ụka ịgala late. Agbọdoro ka mmadụ ụgbọ ezigbo nkịta ya dị iche. Ịmụ ashibe gị gbo ka mmadụ. Na yozgo. Bịa unna bịa push go moto aka makọ ya start. Eso? Ọtanetara dịka ọ na-enye nsogbu. Agala eti nwatakịrị mkpụrụ isi. Nso nwatakịrị enye awụ nwatakịrị. Nna biko. Eleghị isi mere moto. Nne, nneọma m, chai. Akwa ka eji ekwu okwu ndị nne. Ịkọwa atọnetọ. Ọtanetọ. Nna atọnetọ ọtara m sele otu na-esheme moto. Efege erutochala nna. Ndo ya dị change. Mom hapụgodi akwa. Just push godi mi aka ka makọ ya start. Ya kwa. Hello Oga. Oga. Na ebu moto apụta n'ụzọ side ebe a m chọrọ ka gbata fuel di moto nye ọkụ. Ha? Osonga. Dayo second car ka m bu na asim car wash na abata moto nye ọkụ n'ụzọ. O jegere wa mkpọ ka ngwa madam ka ọkpọ mechanic. Isi ọga. Mba meko do manya ọga. Ọga m nwe moto ka mkpọ ọkpọ m na ọ chọrọ ịga child education. Ọga kwa. Ọga. Ya mmanụ nri. Ọsọ ọga n'igwe. Ọsọ ọga Gladys. Imadi ihe wa ọga. Elebiga. No gariri aya aka go and romance. Ichema gini. No, go back to him. The boy adugule honey already. Gown honey ahụ gaban na me ribe kwa honey. Are you up already? So we keep me panu gwam so wudu gị nwa moto. Ele to oge me pick agwa gị before. Oga anyere gị na ahụ. Ele ihe na-emegu. Ele ihe na-ade emem. Only ihe na-ade emem no nwaanyị na-enwe dị jilalo. Eche mmori kara tetara dikade. Iche mori kete. Every motor mmadụ from no one the motor na-esi ihe mmadụ nwe ihe mmadụ. Kabad.
aka ka nyeru na mezim na public. Enyemaka gị dị n'ahụ onye nwe anyị. Onye ga-egbu gị n'ụwa na onye kere eluigwe. Onye ga-egbu gị n'ụwa na gị nwe otu. Boro post. Ibu afọ buru afọ ọgaranya ma wee ogbenye. Buru bịam ma paaki agụ bịam n'elu afọ. Asị mama na-eji ochie chichesi ma ya nwe ụgbọala. Amamsọ nwe dị ka amamsọ chinye aka. Gabadala Chidimma. Hello, onye nọ m na nze ha. Gaa biko Get behind me, Satan. Ebebe dị ife pụla. When na ga-ero le deti. Mefe m ga-ero deti nga panty m ruo dress. M chepụtara gị dress m sị sara m mpara m ebe akwa m na ụsa. Iwe si ike ba aka. Panty a na-asasa. Ele nwaanyị ga-ahụ mpara gị kwesa boxers gị. Boxers bịa nga nwe net. Boxers go boxers. Eso? Agụmandị na-eyi boxers agịga gị. Ele nwaanyị ga-achị ga boxers gị. Ya ekwesa ya. Boxers ka bịara n'ụtọ. Ụmụazị ibe gị akwara ha boxers akwa boxers kwa jụọ ihe ọma. Kedu wa akwacha ebe na mpara nga n'uhu ala. Ebe randa bata ekwulọbịa nga ewere net ya jụọrọ gị ka nga net ebe eji enye gol gị were akwa gị chiga n'ime ndị were ka aka nsọ were sawara gị boxers ihe ji wasụkwara m god Imo ọ gwetara gị na ndụ m egwepụghị gị maka Chineke na m rie ya musu ọ boxers m ka iji agụ salmon na ọkpọkọlọta boxers digo ihe m jiri ihe jiri ogo ndụ ihe wee weziga ihe m ịnụda anọdụ n'ụlọ gị pụta wa were boxers m jee n'ihu ụmụazị maka na ihụrụ nwa okorobịa ntakịrị boxers m awọgụ net ndị goalkeeper ma boxers ị hụrụ kwere m di hey what a mess 1000 anji chọgoro 1000 anji gbakete ga boy mechanic. Ego na ụlọ m ga-enye gị gbawa ego ụmụ okorobịa anọ ga-ebu ndị apam si ga-esi apali gị elu gwa papụ gị n'akụkụ m ngụgwa ọkwa ịhụrụ ihe gbaghara anyị wetara my family ma ga-esiri ngụ gwa apọ maka Chineke kere m na gị mba gara gị nọfịa na 21 days mara judge Singapore mara judge gị Indian judge tochi brasmed achọrọla ha gị ndụ ngwa ọha ka onye nwe ụlọ eji bida nọ na moto ka mgbe kpara asụ n'ọnụ eji moto dị ka m ga-esiri bupụ akpụ mmiri moto na-echi nna wine down ọ onye gabara were elekwa na akwa aka ga-ahụ akwa nga ntụtụrụ chi m na-ezinụ pụọ get you behind me Satan nonsense ị na-abịa ka onye na-abịa gawa eso m gị ịkpọ m Satan m atụkwa ide ahapụ ya aka asị m ahapụ ekwesị